anyị bịara nchọpụta ofu ife Igbo ji wee dị ebube. Nwanne ka anyị gaa inside ka m gosi gị ka ị were anya gị mara gịnị gbara onwe gị ihe nkiri na nke ikpeazụ a. So ụlọ afụrụ ya nwa na anyị nọ the entrance gate eji aba na museum gbara ha ọkụ ka ha fụ ihe ala Igbo ji wee dị ebube, ihe Igbo-Ukwu ji wee dị ebube, ihe mba niile na-eme gị na-akwanyere ugwu ka anyị chọrọ ka nzikọziga gị. Nwanne sonyesiere m ike ka ị ga-afụ na nke ikpeazụ a. Ụnụ afụgoro ka ọ dị na ụnụ afụgo na nke bụ mbọsị mbụ m na-abịakwa ka m mee gịnị ka m gosi ụnụ. Nwanne m gosigodo ihe dị ebe a maka ya bụ ihe karịa uche nke mmadụ ịghọta. Nnọọ na Igbo-Ukwu Museum bụrụkwa na Anambra State Museum, because a maara na ihe eji akpọ Igbo-Ukwu Museum bụ na ofu nwaafọ Igbo-Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Umenweni. Ọ ya bụ onye lụchalụ museum na wee were nye n'aka ndị gọọmenti. So ọ ya mere na akpọ ya Anambra State Museum. Ma na ị nwere ịkpọkwa Igbo-Ukwu Museum ọ nọkwa ya.